ndị na-abịa n'ime ọzọ abịa anyụrụ m nsị otele ga-akpara ha ọkasị onye na-abịa n'ime ọzọ na-anyụrụ m nsị one day gị hụla loka inye ọnya agwa chiri onye ọzọ egwu gị nọ n'ọchụ gwu m gị mata na 20 ọgụ ebe nna gị na-eje eze ụlọ akpụrụ iri ọnụ ga eze ụlọ ọnụ okorobịa pụta ụwa garie esi gaa na holiten riwe nọ ntarie ya hụrụ nga ama m sọ manio mana manio ka ọ nọ ọwụnụ ka enu bana na cha agụrọ nkwụcha ụrọ ụnụ awa ụlọ Nani, ndewo ni. Kema ụmụ gị. ụmụ m nwere mma ụkwa na onye This way you stand for here. Udo dịkwa. udo anọ ọgbaghara anọ udo ọnọ gị ha nga ha ka mkpụrụ okobo ị na-ajụ gị nna aga ka nguzo ngwa udo ọnọ elu udo ajụjụ dị kawasị m netụrụ m nwere gotu mgbakọ ka bọọlụ gbalie gị elu Nani no vessel. Oh. ee Chineke na ikele ihe were anụ a ga-eji eke ụmụazị anọ ihe ị ga-eji ta ogologo eji eke gị n'ọchị igbukalala ọchị gbuo duburu na-ajụ m nna gị udo ọnụ udo anọdụ ọgbaghara ufu na-ebu ụmụ nwaanyị nne anyị ndewo nne anyị ndewo ma ji gị akụbara gba gị n'izu enyere si na chọọchị ti mkpọma ha ka gị nọ ewuru ocha a ga-eji eke ewuru ocha a ga-eji ke ndị ọcha ha wuri rụpụta ihe ewuri eke ego gị na-acha ga bụba luku bụba gị na-acha ọcha nkatị na-enweghị ihe ịma nwoke chọkụ chọdọ atọchụ ịhụna eche mma ụcha ọsọ ụmụ agbọbịa guzi ọta ama m si irikwu ndị pedofaya na gụ na ụmụ ruru maazị egịnị ka ị na-emefere ị gagoro onwe gị na-emefe letu isi mara na ọya ka mba wepụ aka enwe n'ofe Chinedu ọkụ ụcharị dị mma Chinedu pụọ nwaanyị ọwụlara ime na ogbenye onye ọwụlarị ahụ n'ime ọdụ maka alụbịa gị kpọmọnụ gahụgere ịgba ahụ ghara emeje gị ndị mbọ sịrị ihe ọsụsụ sịkwa agụ idiot onye adịghị mo Isole afternoon Isole half afternoon maybe it's an afternoon go anymore I am drop or something it drop never go one man you see I got to a public ni morum no gini kwa so gini me here so no gini me here na ni morum na so to would ati na ka ma ji ka akobra ni e se to wo gini ha ka ma ji ka akobra ni so gini aga ni simorum o tle bra pa go kachi ndo mbonyo no se e ga anyi gide si na afọ no se do wanyi na no wagi na maka anyị dị pile gị gbamo n'osi ịmara nke tụtụ ime ka a ga-agwọpụsa ihe ekele ntị na adrọpụrụ gị manu ere a na-atọ gị ọzọ mani ogbukwu ego nne gị nwede ọrụ nne gị mani ọkụrụ ya mani anọdụ nne gị mmeresi gị akpọ sọrọ ụzọ pụọ amụsụ ị na-akpacha pleti aga n'ime ọhịa kpegbukwu onwe gị n'ekpere gị nyacha pleti dey keep to the Lord of God ọsịgo irie gị drọpụ n'ime ọhịa dịka ma ha ka nyọ na m si na-ehe ama akwa ga gosa n'ọchị bịa nga ndị a na-etere okogolo ga-emehụ too much ka na dị too much ka mkpakwa gị ụwa ada alụta ụwa n'ọgụ ada ewetakwa n'ụwa n'iwe ele mgbe ọbụla ị gaje ka iwe jee iwe mgbe ọbụla ihu ada atọ gị ọchị ele otu ị ga-esi enwekwana taịm ị nwekwana taịm ma afọ kwa nga ha ka ị ga-ahụ enwe taịm ndị gbara dị mgbe enwere taịm ya wụ ndị ogbedere ka ewere ọchị wule lue ikwa ịga gị n'ọchị ụmụ nwadị ugbu asọsọ n'ike ka ha na-ebu nwere ike na-egbu ha nzuzo bịa nke ọsịsa iri ngo ụmụazị kere ka ga na melodi gị na-aga gị na-arapụta ire iwe akwụnakwụ na iwe hailọt onye ọgịnị a na-akpa n'ụzọ na ndụrụ na-ehicha na gosi na-aga ụzọ gị na nwoke na-ekwu gị na-arapụta ire rapụta gburu onwe gị n'ire gị rahụ ire ọzọ gị ragbu onwe gị n'ire ịpụtara ụwa bụ ire ire kparịa nne gị ịgwa kparịa nne gị kparịa nne gị ị na-eyi nwa ọrụ bịrị idiot ama ụmụazị ha kwesịrị ịbara onwe ha uru ị na-aga n'ụzọ na-ara ire n'ihe ngụ ụmụ okorobịa gba ahụ ghara agahụje ụmụ okorobịa gba ahụ ghara ụta na-ahụgo ahụ na-ahụgo kuru
Kurugu. Bia. Na yo go no kwa. Go. Na iki ga do. Bala go yati kagada. Go we kagada him. Ela go mo them what is. Ma go ga fam. I want to let you go more crab on. I will take us about what I want to have another baby. You know, I got a message on what got. I met a call Yajon Moja. I got your take. Can't you walk straight, walk normal? Come on, get behind me, boss. Oh, I know for a lot. I'm not get up close to 20. A brilliant noble little master. Oh, my body, when word came Ruche. Ego, I get you a chumma. Does the Anton went long to it? Every I got not every time on Ghana not. I'm on a notch, I'm not anymore. Nine day work, younger. It's a Masara and a family now. I go there. Kesi Kebala. Imagine Kebala. Imagine Kebala. It's a Maran and a family. Look what Bobby Hakagano. May you watch. Snapchat can How you not chat? I don't chat here. No, I'm not chat away. Don't chat on the road and walk on the road. Omega look down. People look down on you. Why you questioning Nagalusi and they put at them? Why you questioning Nagalusi again more concentration? Focus to where you are going to. Don't always do what men chat on the road, women chat on the road. One ya. Good. Hey, money ain't keep them off for of course, if you go for she get to them because I give you good teaching. I'm a father to the core. Magoriaga. You know, be no, when the Naja. Have your seco, no Ghana. Bumo Club will have go back in a pot. Of course, talk at you. Oh, good girl. Kele Mago. Oh, I chat to Lanuso. Chat to home. I'm chat to reasonable people. Good girl. Auto should come home. They decent. I'm not because I brought you. Catch a patana dish. I chop touch this. Epola la mishina la mo ela hia kele lo nya kele gwe no wa. Wala yishina la. Bianga say so. Aga ku talk too much. Bianga. Kisole. It's in America. American. America. More here. No, America everywhere. American everywhere. Hey! What team in what? Don't talk when I talk. Don't talk when I talk. Get no fam no come your gahan. O Krobia to che to chofuma. Ki wo Krobia otuba. Ele be moto go. Ele moto go ele uri ibra na go moto. Iro nulu. Anu gulo nulu. Ele nge no no hia. Ulo ki na ga akpo ni mo hia mga. Na be ko mga before. Ele teach is mara na ebe nga before. Because na ga for mo. Kwa mo, amuru kam na obi nwe ba. We pa ka enwe no fe. I am a pony ewo. Abodu kwa agba isi gold, abodu kwa nga obi. Ihe mere ga eji uru mo ka okwa nka. Ni ga eji kwa nka sa we de go paint isi go popular and na yo wine na rush mo. Rush wa go nwa gba ntu gba no mo Krobia na rush aga le 6 feet rush aga de nime. Ongo a ongo obi. Now they rush you, they no rush money. Awu mo wine na rush ga de eji wine anya isi. Na eji kwa ego. Ni ha ego di. So you go on a wallet to kiss away. So because you have little money in your wallet and you are bragging. Na eji me ego. Why you talk too much? You talk too much. Na mo eji me ego. Get out of my sight. Sing out this process. Na e weli we because I may hear too much Krobia name with this man. I'm one work here, I'm work. I may make money anyway. Two times. I know I had a kagan. Onye ona ga mungu ba ya jikwa brade ma mo nwa. Oruku he ola amu na ga huje. Na ne kago no na west ga oruku ya woni nwoke. That in one about here about to stand against you. Oruku ya woni nwa. What makes you a woman is what comes out of you and what you represent now and after. Not what you are now. Umo Krobia na rush go ma wo na rush go. One way to ta rush go. Iwe. But ta rush go na ya woni mo he go leg 6 feet. Giga nga ho kwa amim. You know wait for people to advise you.
why you cannot advise yourself, knowing fully well that the advice you give to yourself is the more alacrity to alacrity. Only about into question why you want you. You must have against one. At times, as parents are trying. Always one, always a woman. Man, I work in a working. I cannot see evil and keep quiet because I'm not an evil doer. Never got evil or private evil. I don't evilize to contaminate and discontaminate my community. You must talk too much. If you talk too much, why won't I talk too much? Nonsense. Oh, what on I? It's not say Quillen. Bianca, yeah. Hey, Bianca. Welcome on the keep banner who knows Bianca. I think to come and Bianca says so. Get him on the lock. Oh, more can I command you to? I'm my one never beautiful. Oh, more can I command you to? Then never can I wear beautiful. Oh, will not command the kid. Take you walk out to me. Did you walk out to me?